ashikwana papa emehu hejiri muom onye gale mu kwanna nne kwande nwoke locho de nwanyi nwara akụkọ mana papa aramanu ọwachi ndị nwoke nọrọ kenwe ichi ndị nwaanyị nọrọ kenwe ichi anya ndị mpekwe ọ ga-erecha mma ọkwa eji anwa mụcha nwa ya lụmadewe ala nne mekụ na ihe ndị ọzọ ịkwanụ papa shi na-apụshi ya nwụọ mana otu echi achinyere nwa aji awọm gị nya mbara zakwa ya enwekwana m ike ichefu nna mụrụ nne n'ihi na ya kpụrụ ose eji mụọ m soje mekwa nna nụ ele jiri mụọ m ele jiri mụọ m onye mekwa nna nụ ele jiri mụọ ọkụkọ papa na-akpọ ose Chineke kakịrịla banyela ndị nwoke aka Jizọs ọbụra Chineke si n'eluigwe bịa nwa kpụgbo ya n'obe Jizọs nwoke agbakwara na ịsha kpọgburu ya ndị ochie abụọ ndị ochie kwa nwoke ndị nwaanyị jediri ha ole lekwalada koko kama onye mekwa nnanụ ha elejiri m ome onye mekwa nnanụ ha elejiri m okoko papa macha onye sekwa nna n'ụlọ nke jiri m ome papa na-akpọ ose Mega B Studio ndọma oja onye fezeze ruo ya ka kokoma Jizọs gbegbu n'elu ụwa ya jadire rigbuola onye nne ya nwụrụ anwụ papa jere ole ọkwa ya wishi ezinụlọ aya mma ọkwa emechiela nwaanyị nke ọsa ahụ ya na-akpọ mmiri vomvomvo ọ bụrụze Chima gụmegwu ya chizu ya mama gbara agba emecha mama lakpuo papa jere ole kwanụ papa jekwanụ ole ọkwa ya wishi ezinụlọ igirigi anya mara na sori ọjọọ ji alalụ nwaanyị kere mma papa ababa nna gụmegwu lewa ya chọkwa ara ka ohunye kwa nne mụrụ hụne ichefuola papa na mụrụ gịnị ama ya wishi ezinụlọ igirigi ọkwa mụcha nwa n'elu ụwa mụọrọ ya ndị nwaanyị ewo Chineke goziela m naanị mụrụ nne papa gozie papa m gozie dadi m goziela m mpa m ọkwa ya wishi ezinụlọ aya mma ine oh papa papa ụrọ kejiri m ome oh papa onye kpọkwa nna n'ose na-ejiri m ome oh papa papa ji akpọ ose ejikwa na-ejila ihe nwa ebibe ya kwa chiọkwa Prisdemian Chiagọrọ ọganaiza nwa mama ijelu ụwa chigwarike ijelu ụwa ike harala bụ achịla papa lụ nne majọsi onye gale mụ na nne achịkwala papa lụ nne onye gale mụ na nwa Jizọs nọ na ndị nwoke lụcha ọgụ n'elu ụwa ndị nwaanyị nwere akụkọ ịmarala ndị nwoke lụcha ọgụ n'ala Owerre anyị ndị nwaanyị nwere akụkọ ọkụ ekwela ya mbọ site nwoke nọrọ nke nwe iche ndị nwaanyị nọrọ nke nwe iche enyi m anyị lemahe yeluwanye yọrọ ndị nwoke adagbola onwe nwoke na ahụhụ dọka ine ndị nwoke adagbola onwe nwa ahụ ebe ga ma kọbra papa akpa ya wiche ezinụlọ igirigi mana ụfọdụ ndị ndomi isi gbagugbola nwụọ eke ọwụnene omeni jụrụkwa ogwu ifuji anụ ya damafọ chọma ihe oriri o ma gbogbo ifuji anụ ya damafọ chọma oriri ọwụmụ wakubu Chineke kekwara nwoke na mbọ kitikiti keta nwoke na mbọ ewere nwaanyị nye ya onyinye ka ọchịhụ ya chima ya ine ajimologbolekpeme kpatola m ụzọ chọwolu m amebe mala nwaanyị wọnụ dị ala harụla I don't know one man dey suffer woman dey corner dey laugh one man dey suffer woman dey corner dey laugh I want turn to woman Bakasi don come for Alaba na man dey kill na woman dey cry eke ọwụnene achi onye sekwa n'ụrọ ka ọ na-ejiri m ọkụkọ papa onye kpọrọ ose jiri m ọmụ onye kpọkwa nna n'ihe na-ejiri m ọkụkọ achi onye kpọkwa na ose na-ejiri m ọmụ papa ji akpọ ose papa ji akpọ ose igirigi ọgụ kama
boss omejeje mba ya reno ma sepe olekpe me ayamma igirigi ayamma okwikwuola ya domejeje mba andedi mejeje mba kokomo Jesus abia dola ndoma abramonye chama gabia emejeje mbe jokoro mana jumese ajumese ndejimo aburo were anyị ndoma kokomo Jesus abia dola ọzọ akwa nwanne mejeje mba ya reno ma oleke me majolekwe me olekwe me kokomo Jesus abia dola ọzọ yareno ma nishi akataka akokama na mindenyi mo emejeje mbejoboro ashonya akwala nwanne ya nama onya akwala nwanne ya kokomo Jesus ajola se ajola mase ndoma damu kiricha garobe kile kwa dama agrema oga rege magrimento deni meje monu ndoma ani undemada okobo wele ndoma mejeje mbe ndoma ani undemada ibonuzi jende mejeje mbe jokoro anagileji chanya da oshime ma kemori ma foma ko egore mana jumese bomo me nwanne ogarela gemo yezi nwa Richard ye kobia mori obe nwanne yezi nwa Richard meja fa yo kobia mori ndoma meja jona ogarege ma chama managing director Richard Agencies and any no na lojo ta obe nwanne kokomo Jesus ekele so di eme kwanu ya no so di eme nwanyoma ewetu go hona go ebola koko andoma mejeje mbe beje mana lemi beje bola nwanne obe nwanne kilela mo omebele nyoma chifu if you God will you e kota wadieku akurulo meja fa neji nyoma akurulo kokomo Jesus ajola se ajimole kole jipe kocha neji obere mo be ya rela gema lalo nwanyoma panu English nwanyoma le aboda wakarema lolo tire kocha nwanyoma meje monu obidi ya kokomo Jesus ajola se English Chairman Managing Director Rocks Marine Oshisha dirimo ya nejibo Rokabo bibile Chiperi kusi shiguzo Obuhonozo kokomo Jesus ajola se Chiperi kusi shiguzo Oshisha dimano ya Chipsali obie Kona kebo na Lemi Autonomous Community Obe wandele Ojira zona Kaduna Kokomo Jesus ajola bebe na kokomo Jesus ajola seneji Upachaka Chipuli obi etulela monyoma Lolo manyoma panu Legari nobi Obi dia ofi manyoma Yama Presido Obako were Kaduna branch Onyishi Yaji CBK Yamane kokomo Jesus ajola se Ande no Kaduna kokomo Jesus ekilela ndoma Chifi manwangu nemle Eyan hebia dola Abubu meje mono ko bije hebia dola kilela mo Ichi pando ndimwe kokajola mase nwanne Heto pana jinnem Rough cash yodola Oye magneta kokomo Jesus ekile nwa fije hebia mo Deni meje jembe ndoma ani undemada Ikemba ndibwe Arista mobinzelu Ezi ogongo pala Rukobi orifite biama Beni meje jembe Ochiri ozuho ekilela mo Arista mobinzelu Ejayo Lola njela kwanu Odi uko na mba Eze wanyi Anu garelu nnem Odi jenwe kilela m Wanyoma meje jembe Eze wanyi kokomo Jesus ajola Ikraka Kelere wanyoma Lola oluchi wampo Acho Enterprises Oye Magnet na ba Eze wanyi chimu kelegi yo Wanyoma meje jembe nona Dabali bado sweke Keke yejachi
for Krikamweke Jwala Besebera Nyasiko ABJ Mbembrodi Drakaka Owere Ejayo Commercial Osita Chidoka Bobosi Rokobo Bobosi Gokonwa Jesus Ekilela Number 1 na road safety n'ala Nigeria Chief Dr. Anayo Ukeje President General People's Club International Chicago Ekilela Agune Chamber 1 of Akokwa Ogwefi Otiwe Nyenya The EY of Alaye Ejayo Deni Meje Jemba Anayo Wagunem Chopale Rokobo Bibiani and Demeje Monandoma Ochirosu Ejayo Yuka Wanyoma Lala Yukeke Amo DJ Wekilela Mo UK Tamo Bona Lemadem Baresa George Kenem Tamo Yusi Sodunze Kobije Wekilela Mo Greetings from Unzalo family Alaji Abdullahi Indediku CG Customs Gokonwa Jesus Ekilela Alaji Yaya Aiki Deni Meje Jemba Rokobo Bekilela Mo Ifanya go come Wonder Boy Wonder Gokonwa Jesus Ejola Zege of Africa Dama listen ajo Gome Mandele Ajo listen and associates na Abuja Rokobo Wekende Meje Monandoma Meje Jemba Ndoma Ajola Mase Anyamala Shikebe Gatoruba Usa Jali Chineke Rokobo Weke Kilela Mo Jali Gokonwa Jesus Ekilela Kilela Mobe Wande Damu Kebini Setorom Rokobo Bibinde na Abuja And any Meje Monandoma His Royal Highness Yes, you know Neke Obo one of Obo Gokonwa Jesus Ajola Soyese Abia Nije Mwebia Molume Mwane Mejaba JP Damosi Deke Chie Ube Wana Kilela Mo Oyama Damosi Nabia Dola Mo Imrana Shahe Cherobi Ekweme Shonyeri Mora Chineke Demaya Chineke Demaya Mwane Gokonwa Jesus Ajola Se Aboro Munne Yodo Yodo Beke Chie Oyabu Yonto Awu Mwanegi Yanto Ama meja sa upano Beni meje jembe Iyo iye Marketing media na Bujale Gokonwa Jesus Abiadole se dedi PA to Minister Tomeje jembe CEO Alliance Media Oga Regema Marketing and Media Wano naze manie Dame visa nadia kujobi Ogoga naze Gokonwa Jesus Abiadola Ndoma One naze man at a time Chama managing director Evis Beauty Stores na Lagos and Gokonwa Jesus Ajola Monyeze kelela mo Monyeze Chimokora mara Rokobe Zoba Gokonwa Jesus Ajola se Keke ina chigwe yoso CEO Multi-skill sectors Gokonwa Jesus Ajola se Ekilela Patrick Kwabra Jr. Yezu Mokrobia CEO BongoLife.com US based Oga Reno Mandoma Ejayo Deni Meje Jembe Yesi mwa Pascal Omano Fonne Rokobe mi Janola Yesi mwa Buruburu Demeje Jembe Barista Timothy Asunne Mkwano Awonye Mba Ande na Chicago Dr. Fano Nadinem Obondeli Anye Rokobe Obeke Gokonwa Jesus Ajola Ogarela Scodex Head Foundation Ogaregen Man Paula no for run them Rokobe Abale Dola And then on an island Gokonwa Jesus Ekilela The King of Dublin Ejayo for you Yenimba City Polo Oils Oyi money in den Alaba Olekere Kweme Majose Bwande Chief Vitality Aka Ube Wande Nde na Portue Owere Nizije na Portue Ekilela Mo Owere Nizije Port Harcourt Emeka Nazenem
Dele Naze, the Graze one of Igbo land, and then we port, Ekile Lamo. Ajola message you to get to them. Sazembra, Black Community, Chief Obina, Walozie, Probima Biamejemono, Obewan Ekile Lamo, Okoma Jesus Ekilela. Yes, and I one of Imapia. Secretary People's Club, Chicago, Lolo Kirupano, Yarenoma, Okabia Kabe, Kadola, Edwina Uzie. One Chairman CEO, Save by your head, Nabaro Dubiano. Sanfiki, Procobia Mumale, Diochin Timo, Papa One Nigerian Limited, Oga Reggae Mama, Bemako Siwe, and Domano and London, Gokoma Jesus, Kidela, Paris is Uchi Nejimo, Okidela. Ze kocha de bubedikele anze koko wa Jesus jola onyoma deni meje jembe Chief Sam Anokam akunwa one of Ngobala Molule Chairman CEO Necton and Craftsman Communications Kokoma Jesus Ajola se Olema Kinjina area noro Bigger boy